Ụmụ Igbo, nke na-eme ugbu enye m ọnụ okwu, onye m ọnụ okwu. Ihe a wụ ihe anyị na-arịọ Chukwu Olisa na ya emekwele ka ọ bịakwute ụmụ Igbo, na ya nyekwana anyị ọgụgụ isi, na ya nyekwana anyị amamihe, ya nyekwana anyị obi anyị ga-eji wee mee ka ala Igbo dịrị mma. Ana m ewere ozi a na-ezigara ezinụlọ niile ndị nke onye ha hapụrụ n'ike na ihe nke mere na Anambra steeti. Ihe a wụ ụmụ Igbo ka ndị omekome gburu. Anyị aga atụwa aka, anyị aga arụtụ aka, mana anyị na-arịọ na Chukwu Olisa ga-etinye ndị ọchịchị, ndị gọvanọ, especially the governor of Anambra State, gọvanọ nke na-achị Anambra State wụ Dr. Chukwuma Prọfesọ Soludo. Biko, ka Chineke tinye gị amamihe, nyekwanụ gị obi nke ị ga-eji wee chọpụta ndị kpara mkpamkpa, ndị kpara arụ a. Ihe ndị Igbo na-achọ gịnị? Kedu motive? Kedu ndị wụ ndị a? Maka na anyị ma ihe awụ atụtụ, ihe awụ atụmatụ ndị ṅụjuru mmiri ara afọ. Ma na-arịọkwanụ ụmụ Igbo niile, na-arịọ ndị Ebonyi, ndị ihe metụtara, ezinụlọ ihe ndị a metụtara, sị biko, ka anyị jiri nwayọọ, ka anyị were ndidi, ka anyị were udo sowe ihe nke a mere, na-elekwanụ ndị gọvanọ, ndị gọọmenti, ndị security, ndị ọ dị n'aka ịchọpụta, ịmara kedu ihe mere ihe a, ka nye ha nkwado ka ha nwee ike chọpụta. Ma na-arịọ ụmụ Igbo niile, bikonu, bikonu, biko, ụmụ Igbo, biko. Mgbe dịka ugbu a wụ mgbe anyị kwesịrị iji nwayọọ were ụkwụ chọọ ihe dara mmiri, were ụtụtụ a na-achọwa ewu ojii, ka chi hapụ ijigide anyị. Arụ dị iche iche na-eme n'ala Igbo, ihe ọjọọ dị iche iche na-eme n'ala Igbo taa. Ma na-arịọ, biko, onye wekwele, onye wekwerela eti n'aka ya ka ya nwa jiri nke ndị oyibo na-ekwu, don't take justice in your hands. Ọ gịnị? Biko nu, jirinụ obi umeala. Anyị na-agba mbọ ka Igbo dị mma. Onwe onye chika chọrọ ka nke ya mebie, mana mara nụ na ndị iro anyị, ndị iro gbara onye okirikiri. A sị onye ndị iro gbara okirikiri na-eche ndụ ya nche. Ụmụ Igbo, bikonu, biko, ana m arịọ unu. Onye m ọnụ okwu o wutere m, mana biko, ka jiri ndidi, ndidi na ntachi obi jiri sowe ihe ndị a. Udo ga-alaghachita n'ala Igbo, ihe ọma, ọganihu ga-adịwakwara ala Igbo, maka na anyị adịghị ọtụtụ ndị chọrọ ka ala Igbo dị mma, and onweghị onye iro pụrụ ime. Anyị ga-enwe mmeri n'ikpeazụ. Ka udo na-achị n'ala Igbo. Ise, ise, ise.